Igbo bụ Igbo, ekele m ụnụ. Anyị alọghachila n'izu ụka ịkọrọ na akụkọ ọzọ n'ihe omume ufe ndị Igbo. Ọla mma. Papa. Achọrọ m ka gị na ụmụaka ndị ọzọ gezie ntị nke ọma iji wee mụta ọtụtụ ihe n'uru. Ọ dị mma, papa. Ọtụtụ oge ndị gara aga n'obodo ụmụ anụmanụ niile na-ebikọta n'udo. Ha nwere otu eze, aha ya bụ ọdụm. Ọdụm hụrụ ndị ọ na-achị n'anya nke ọma. Ha hụkwara eze ha n'anya nke ukwuu. O nwere otu oke ọkpa bi n'obodo ahụ. Ọ naghị eji anya ahụ nnekwu ọkụkọ mara mma. Otu isi ụtụtụ, oke ọkpa ahụ zọpụrụ ụkwụ njem gawa na be otu nnekwu ọkụkọ. Aha nnekwu ọkụkọ ahụ bụ Sisi. Mgbe oke ọkpa rutere n'ụlọ Sisi, ọ kpọrọ ya aha iji gwa ya na ya awụchaala. Nne ọkụkọ ahụ mere ngwa bilie n'akwa ndina ya ma soro oke ọkpa zọpụ ụkwụ njem. Ha gara n'ọtụtụ ụlọ anụmanụ ndị ọzọ ịchọ ihe ha ga-eri. Mgbe anwụ malitere ịchake n'ụzọ dị ukwuu, oke ọkpa kpọrọ Sisi gaa n'okpuru otu osisi ma malite ịkọrọ ya akụkọ. Oge anyanwụ dara, oke ọkpa kpọrọ Sisi gawa n'obi eze. Eze nabatara ha nke ọma ma nye ha ọjị. Onye eze jụrụ oke ọkpa ihe kpọtara ya n'obi eze. Oke ọkpa gwara eze na ya bịara igosi ya nne ọkụkọ mara mma nke ukwuu n'ihi na ya na-atụ atụmatụ ịlụ ya. Eze ọdụm kelere ya maka ịkwanyere ya ugwu wee kpọtụrụ ya. Ma eze chetara oke ọkpa na nke abụghị nne ọkụkọ nke mbụ ya họrọ ka ọkpa agagharị. Eze dụrụ ya ọdụ na ya ejikwala onye nke a eti egwuregwu ọbụla. Oke ọkpa kelere onye eze maka ndụmọdụ ya ma kpọrọ Sisi zọpụkwa ụkwụ njem gawa n'ụlọ nnekwu ọkụkọ ahụ. Oge ha ruru, ha abụọ malitere ịbụ ala achọ ihe ha ga-eri. Mgbe ha richara, oke ọkpa kpọrọ Sisi fegoro n'elu osisi ma malite ịgụrụ ya egwu. Dịka ọ na-agụrụ ya egwu, nne ọkụkọ ndị ọzọ malitere ịlọghachi n'ụlọ dịka chi maliterela iji. Ozugbo oke ọkpa ahụ hụrụ otu nne ọkụkọ mara mma ile anya karịa ndị nke ọzọ. O sitere n'elu osisi ahụ fetuo, hapụ Sisi ma malite chụgharịwakwa nne ọkụkọ ahụ n'azụ. Ha abụọ malitere ịkparịta ụka ma na-abụ ala achọ ihe ha ga-eri. Iwe bịara wee Sisi nke ukwuu. Ọ hapụrụ ha abụọ fetuo n'elu osisi ahụ ma lawa n'ụlọ ya. Mgbe oke ọkpa bịara hụ na chi ejiela nke ọma, ọ zọpụrụ ụkwụ njem ozugbo ma lawa n'ụlọ ya. Oge ọ laruru, o tinyere aka n'akpa uwe elu ya iwepụta igwe ntụghe ụzọ iji gbapụ ụzọ ya. Mana ọ hụghị ya. Oge ahụ ka o chetara na ya nyere Sisi igwe ntụghe ụzọ ahụ ka o jidere ya. Mana n'ihi agwa ọ kpasoro Sisi, nne ọkụkọ ahụ jiri igwe ntụghe ụzọ ahụ lakpuo n'ụlọ ya. Mgbe oke ọkpa chetara na ya ga-ehi n'ezi n'abalị ahụ, o tiri mkpu n'oke olu, "Kokoroko, emeela m ịnyọ. Kokoroko, emeela m ịnyọ." Ndị okenye na-ekwu sị, onye aghụghọ nwụọ, onye aghụghọ elie ya. Nke ahụ bụ eziokwu, papa. N'ebe a ka anyị ga-achịsa ọwa n'akụkọ nke taa. Ọla mma, anyị ga-alawa. Imeela, papa. Imeela. Onye ọma m, tutu ruokwa n'izu ụka ọzọ. Ka emesịanụ. Ka emesịanụ. Ngwa kọba n'ọba soshal midia chanel anyị ugbu a. Gosi anyị na ị hụrụ ihe anyị na-eme n'anya, depụtara anyị uche obi gị, ma nyere anyị aka kesara ya ọha na eze. Daalụ sọ.